Ndị Igbo nwe mma mmanụ. Ọ ka bụkwa n'emume usekwu Igbo ka anyị nọ. Anyị na-ekene unu. Usekwu Igbo, emume anyị ji akpanye akụ n'afọ. N'ụbọchị taa, anyị wuchiri Ikwerre na Rivers State ije wetala unu nri eji malụ ha nke ha kpọrọ Otto. Nwada Helen Akani, usekwu Igbo awuchikwana n'ama nna gị. Anyị na-asị gị na ndị Ikwerre niile anụ mmeka o. Dịka omenala anyị si dị n'usekwu Igbo, anyị ga-ebu ụzọ gụpụtala unu ma zikwa unu ngwa nri anyị ga-eji wee siri unu Otto. Ka anyị bịakwanụ. Nke mbụ bụ ji abala. Ọ bụrụkwa ji ọbụla, ji abala. Nke a bụ akwụkwọ unere anyị ga-eji wee kie. Nke a bụ mmanụ nri. Nke a bụ ịsha, akwọgo m ịsha akwọrọ akwọ na-ekwe ya ebe a. Nke a bụ ose ọkpọọ akwọrọ akwọ. Ịchọkwa ị nwere ike jiri ose ndụ, mana eji m ose ọkpọọ. Nke a bụ ogiri bekee. Nke a bụ nnu. Nke a wee bụrụzịa yabasị. Ndị niile a bụ ngwa nri anyị ga-eji wee siri gị Otto. Ugbu a ga-ebere na mgbagbu. Ihe fọziri ugbu a bụ ịga n'ọkụ mekọta ha ncha ọnụ ifu ka esi eme ya. Ka anyị bịakwa. Anyị ga-ebugodo ụzọ bachasịa ji a, bee ya, kwọzie ya akwọ. Ka anyị bugodo ụzọ bachaa ji. Anyị bechasịa ya, akwọ ya. Ji abala. Ụdị ji a bụ ji ndị nsọ nni, ndị na-aya ọya ihe ọtọ bịrịbịrị. Ihe a bụ ụdị ji fa na-eli. Maka na nke a ada afụ dịka ji ndị ọzọ. Ndị Igbo ji si, kedu ife a ga-eme mbala wee sụọ ya ji? Ada asụ ya asụ. Ejiri ya eme ụtara ji maka ị na-anya fụ na ọfụrụ afụ. Nwekwara ike sie ya, tinye mmanụ wee rie ya. Nwekwara ike gwọọ ya agwọ. Ji abala. Ọ dị ụzọ dị iche iche esi eri ya. Nke a bụ otu ụzọ. A na-ekwukwa na mgbe gboo, ụfọdụ mmadụ ndị na-aya ọya nwere ọya mmadụ ga-ayaba na-achọ ikwu ọnwụ, enye ji abala. Ya ọ ezigbo ji bara uru n'ala Igbo. Anyị ga-ejezi saa ya mmiri. Sacha mmiri, anyị abịazie kwọọ ya. Anyị asasigo ji a, ugbu a ka anyị kwọzie ya. Nekwa ụdị ife nji akwọ ya. Ị na-akwọkwa ị na-eze aka ya o, maka ada ama. Ji abala.
dịka m si kwu, ị na-akwọ n'eze aka anyị maka iru nkwa ọnụnwa dị nkọ. Anyị akwọsịa. Anyị ga-ebidozie kwakọnyere ngwa nri wee sekọtazie ya ọnụ. Ị nwekwara ike ime nke a, ị nwere ike ime n'ime odo, itinye n'odo, ịsụọ ya n'odo, sụkọta ncha, were aka odo wee sekọta ya ọnụ, wee nọkọju ọnụ. Ngwa nri niile ewee baa ya ime, jezuo ya arụ, wee nye ife achọ. Ka anyị tinye ịsha. Cheta na akwago m ya akwọ. Nke a ose, ife niile ga-abanye n'ime ozugbo ozugbo. Nke a ogiri bekee, eji m abụọ. Tinye nnu. Yabasị. Asagokwa m ya asa. Benye ozugbo ozugbo, bee ya kịrịkịrị. Fugo ka m si ebie kịrịkịrị ka o wee jezuo ya arụ. Ụfọdụ ada etinyekwa yabasị, mana achọrọ m itinye. Ọ ga-etinyezi mmanụ. Otto nke anyị si Ikwerre weta. Otto anyị ka ya etinyekwu ya mmanụ.
onye begokwa ife achọ. Onye begokwa ife achọ. Ka nene nnu. Maka ọdịna a ga-enene nnu. Ndekwa. Ma a ga-etinyekwa obere nnu. Dịgo mma. Ife oge eluziri ugbu a bụ ikebe ekebe. Ka nkwa aka. Tupu na-eke ka ntinyegodu mmiri ọkụ ka ọ ga-aba na-eke a na-atụ nwunye na ya ozugbo ozugbo. Akwụkwọ unere a ebulugo m ụzọ ṅaa ya n'ọkụ ọfịnwa ka o wee kwedọwata. Ṅasịa ya n'ọkụ, saa ya mmiri, sapụ ya aja na uzu. Ife ọ na-anọ ji abala. Otto. Nneka na-atụnye ozugbo ozugbo. Igbo oge adịrọ. Ka o ghebe elibe. Oma dọwasịcha. Na-eki ka mmiri hapụ ịbịa ime. Ọ bụ na ọ dị, ị ga-eme ka mmiri hapụ ịbịa ime.
mmiri hapụ ebe ya imewo. Anyị hapụzie ya ka o ghebe. Ọ ma nkali 10 nkeji abụọ o ghee. Ka anyị nenegodi Ifeoma o ghego. Osigokwa ighe. Woo! Oghego. Oghego. Ine anya ifu na imi adrozi ndụ. Apu ifugo. Oghego. Hey! Oghego, oghego, oghego. Oghego ka mme fọpụ libe elibe. Ka ime fọpụ libe elibe o. Hey! Kelewu ya o. Nkelewu ya o. Otto. Kasi Ikwerre eje. Otto. Nkelewu ya. Agwara m unu na Igbo nwelu nni. Igbo nwelu nni. Igbo mu ife a na-eme na nni. Nekwana ya. Otto. Nekwana ya o. Otto. Ji abana ka anyị ji wee sie. Ụmụ Igbo esikwa na mbupụta Otto nke anyị si Ikwerre na Rivers State wee wetala unu. Nekwana ya, ji abala ka anyị ji wee sie. Ọ bụrụ na nke nsi taa dị gị mma, ọ ga-amasị m ka ị nọnyekwara m oge a n'izu ọzọ. Ma zitere anyị ozi n'akara Facebook anyị nke bụ www.facebook.com/usekwu-igbo. Aka m bụkwa nwanne unu nwanyị Ifeoma Esione. Ka ọ dịba, onye ma mbọsị ọzọ anya wuchie n'ama nna gị ka ọ dị.
usekwu ndị Igbo amalitelanụ ọmalitelanụ usekwu ndị Igbo amalitelanụ obidofalanụ ekweji ọmalitelanụ ịmanụ usekwu ndị Igbo erimere ji mara ndị Igbo usekwu ndị Igbo amalitelanụ ebe anọ obidokwalanụ usekwu ndị Igbo amalitelanụ ọmalitelanụ obidokwalanụ abịa n'usekwu ndị Igbo ife a na-eri ife a na-ata ịma n'usekwu ndị Igbo bụ ekweji ọ bụ ebe anọ ọ bụ ebe m na-aga ngwa soro usekwu ndị Igbo ihe okoko usekwu ndị Igbo elemele eje m ọrụ usekwu ndị Igbo ọ bụ ekweji